Then I not clear again and I fear now my kids never never on our boy wine on our boy on our dog and I appear if I have an appear blood and I appear now. Why ya no batara no bata? Why ya no and open on because the man I'm not go cheap. So why you just the man I'm the man I'm the man why no the man here. If the photo the man of man na open area for that end of the man. Open the man my own. We can reach when now the man. I will pass out over the man. Now we over there and give him or just see him and the places down part there we can fail or no we can get check it from consult or actually or when you got the men we open up we have around that by because somebody pay and make a demand to see at that one so let's put my friend is in the union outside the country yeah when I try for the past 6 years okay what and union man tamaka union were out. So the guy no never na appear good egwu na appear. Osim na nwunye nwere ife oye eme na ebe ahụ. Because no menya the moment Mrs. Ndị Imo ọ bụ na onwe ndị Imo nọ mfa akpọ ma eziokwu. The guys na nwunye tụ na nne ife ọbụla tụ na ara ụkwụ na village fam otu ọkwụ na Nigeria ka ogene a na-agbaba the woman ozugbo. On ndị Imo ife ya amazi na eziokwu. Mana the guy na appear every blessed day ọ na-echange fa ofan. So if I'm not depend the case, man, this thing on our work carry for woman because okay, yeah, no more than one wife. I feel like no better HMS or mine. And the further woman in I am the thing. So I believe him and men don't go into the marriage. But I go thank you. Oh, that was so. That was so. Kings, Agelemo, yes. Una nugonian. And the good thing bụ na afụgo m na a na-agwa ụmụ nwaanyị these things a na-agwa ha ya so ọ ịbanyezie with your full chest with ụdị tradition a kwire onwe gị ugwu ka a hapụ ha ngege. Hello. Good evening. Ka ime Chijioke from Aro. Isi Aro akpọ m now. Okay, kesa ebe ị nọ n'Enugu? Amechi. No. Ọ na-akakwa mma onye yara ya mere ọyị anụ mgbe a na-eme ọyị a na-adịfa anụ ka ọ dịrị nke nwoke ịgwa nke nwaanyị na-ekwe iwu dị na be ha na-ekwe nsọ dị na be ha. Ọyịbụ nwoke lụrụ bụ onye Nsụka ọ bụkwa Nsụka sọmpụ mgbe ọ na-eme ọyị wute ọya nwaanyị ọ chịrụ ọya nwaanyị ọ gwụkwara ọya nwaanyị bụ onye ukwuru na ọlụkwa ya ọ ga-esi anyị nri nnadi enwe ya na-akpọ nri nnadi ụwa ọsọ edogojere mee ihe n'isi ya lụọ ya ọbata osite obere nri banye nnadi ahụ nri nnadi a ga-eriche ozi ka ha na ọma ntụfụzi okwu n'iro mana nke nwaanyị gwara ya sị hụ ha na ya nwa na onwe ya ma nshi oles ma ya na onwe ya ga-echikwekwa ekwe ya nwa na onwe ya bụ nri nna nke nwaanyị ọ tụtụkwa okwu n'iro ya nwa bụ nke nwoke tụpụ okwu n'iro bilekwenye ga-eri ya nwa bụ nke nwaanyị tụpụkwa okwe ga-eri ya okwere ekwe nke nwoke ajụ nke nwaanyị na onwe ya ajụ. Oh, na village unu? Okay. Nke nwaanyị nke nwoke ajụ nke nwaanyị ajụ na-emecha lụọ onwe ụzọ ahụ nke nwaanyị si onye mmadụ were sịta ihe nke nwaanyị gwara ya bụ ije ekwu ije agwọ ya na onwe ya ga-eje ekwu ije agwọ pụta ka o si ode ya wee rute tata enwere esiri nri banye nri nnadi nke nwaanyị laiki ya ọgba n'iro nke nwoke laiki ya ọgba mana nke a na-agwọ maka agwa
alụbata gị ya gụwazie gị ike ka enye anyị aka azụ dị ya maka ọ na-adị mma ihe elu na nwoke si mekwe nwaanyị maka ọbụ nwaanyị na-ebu n'ụlọ ya nwaanyị n'ọrụ nwoke jee okwuta ụtaị ọ pụta okwu ekwe nwaanyị ebu ọya bụkwa ya ọ na-alị nga na-aga so ọ dịrọ mma onye si na-ekechi nwaanyị onye chọọ ka ekechi nwaanyị na-ekechi nwaanyị ekechi na nwoke anta n'ọrụ asasizie n'ọnwụ ga-ekewa anya ha na-abụ ụta akụsi eletere m ụta di mere na Nathaniel emechiri ya anyị mere na Nathaniel onwe ya ekwuchọkwana ikweta ya ọ na ọ gbara ụta akpịrị ego bụ itobere ya n'ọnọdụ ahụ ụta akụsi eletere m ụta. Thank you. Daalụ sọ. Daalụ unu anụgoni ya so okay ọ bụ ife na fa achọpụta na ịma na ọ na-adị m ihe mee ihe mee ka eji eme gịnị ka eji ama ife and ọ na-adị very important ihe na-eme tonti na ana understand ya ife na-eme so na this place now a na-esi the tea na-esi nke nwoke sie ovunye nke nwanyị then oruzie ton onye nke a ka di esieri osi mbakwa n'isi ihe abụrụkwa dị ishu na ọ ya esikwesi nye ya mana ya nwa ga-esikwa ka di gịnị mee ka di ya lie so that in other words or so that o ruo in the future ka gịnị mee ife ya eme nke nwaanyị ka o mekwalu nke nwoke because na ife dị good for the is good for the ịghọtago ọ dị mma. Okay, biko jisike gbatinata redio gị jisike gbatinata redio gị ka anyị nwee ike nụ ife ịchọrọ ikwu o ife nwere igwe anyị chitana ya kpọm na 0706-048-5853 ma kpọm na 0915-570-8347. Hello. Ka ime Uhuruchioma ka afọ gị na ebe isi akpọ m hey, Ezimo, no. No. Polygam, So the both sides were able for. Above that, if I know where some parts like so, why we match, which here. And above all parts in it. And you're very to the top when I want to talk, one because you go to her. Whatever I said to their partners. For the working on according to the last collab Kings. Kings collab Kings. That's a great one. One end. Like some part of Anna, even I think I will be family. How much so? So you have what mana ihe chọrọ ịjụ bụ na ọsọsọ na side ahụ ka ọ dị ka o nwere another part of our side ọ dị onye Anambra mana nke my side bụ Ojoto ide mmiri I like our side I am nwere that nsọ I am mana nsọ nke anyị bụ na guys nwoke na-anụ nwaanyị nwunye ihe dịka na the senior brother nwa ịmana abịa na some part asị na senior brother nwa junior brother ya ga-take over like na side anyị junior brother onye ama take over to inuchi the woman back ọ nsọ ka ọ bụ na baa na some side ma ọ rufe Enugu ebe a asị na nke nwoke like one year nke nwoke ga-take over like nke a na-ekwu na ịgba n'iro like side anyị nwere nsọ a mana omino na aka na efegharị outside that is outside it's not good or proper so a sị na agbalụgba mmiri ịgbalụwe ruo n'isi ọ bụrụ agbalụwe ruo ha afọ akwụsị a sị ihe mere mma na dịkwa mma so ọ bụla fitin na na-eme ndị mmadụ afet
Like really, I went so it's affecting some of them. Like going with some Pajabu, you know, wherever. Like on Suka, you know, nobody in our town. We want manji, man, you want to welcome to Suka. Italala Dana. So, but my dream is Sarah said, not gonna Sarah. You want to go Afonia. Nebuka, I found a blog here, boy. I was a boy, all the Hana, or Balala, na the bedroom was go. Or the many music can answer. I'm my young name. But I'm on one and change Gunka. My son partner, Kunsuka said, I didn't know car. But I am made to found on a bedroom of cars, or the Hana or Talala on the bedroom put outside. So we saw how was he in the area. According to me, see no good. And the Chinago. Nna m anọ m nso ategokwa ọ dị yes ọ dị very important aghọtara m daalụ daalụ so all right. Okay, so ebe a ka m ga-aga obere musical break nnachi taa azụ ka anyị bidokwa ebe anyị kwụsị onu biko no onye ọbụla na-akpọ m kịta just nwetu obere ndidi ka anyị jechaa ịmago gbachara obere egwu nnachi taa azụ ka m bidokwa ebe anyị kwụsị. Cheta na anyị nọ na YouTube. Yes, anyị nọ na YouTube live. Anọ m live on YouTube na Vote Odenigbo. Join live ndị niile nọ online na-asị unu daalụ. Anyị ke Uchechukwu Marianụ na-asị gị daalụ so OGO nke anyị nọkwa online. Daalụ. So na sinu join anum live online. Subscribe kwa to our channel. Ọ bụrụ na subscribe be to Vote Odenigbo. Ọ dị oke mkpa na subscribe, tin notification get on, then engage na our lives. Ka onwe ike ka ministry wee na-agakwa to the permanent site. No nwayọ. Ịghọtago ka anyị na-atụpụ nya bụ ọka. Ka anyị ma na ọ ga-achakwanụ. Ọ nwayọ ka ama m. So aga na ebe ọ bụ na nna na-achị azụ cheta n'afọ mba ntị Chinazi nọ na Volt 104.3 FM. Kịta bụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo. Obidogo Piano by Life of Rap Kid na na-achị azụ ndewo. Obidogo Rap Kid, really, I did my thing, I go pay. I did chase my dream, I can pay. Also hard, all look at go one day. We go ball from Monday to Sunday. I give a gun to the Abu Bam Bam, as a man show love. Come some three fresh, now shine the car, so bam bam. With fine girls, so got the Samsung. As the money don't draw, they got massive. We go share it till it down, they got massive. Happy boys, stay away, they got massive. OPM, they win, they got massive. As the money don't draw, they got massive. We go share till it down, they got massive. Happy boys stay away, they got massive. OPM they away, they got massive. Obidogo. Obidogo.
No. That is not on mute. 25. That is not on mute. You should be picking the. Eh? She said you should be picking the background noise, but you should lower the music or the background noise, typing of keyboard, moving around. Yes, sir. Picking the noise. I have heard you, sir. Okay. Thank you very much, sir. Thank you, ma'am. God bless you. Don't mention. I know you're the one using my charger here, please. Can I have it, sir? Don't mention. We don't do that here. Which other head? Because Abia, Which other head is that? the phone charger now. The other one. Mine. Do I have to? Just You have to mine. that. Sha, I no blame you. Huh? I do not blame you. Everything I do. She said you should respond to your life. You're not responding to your life. I should create a page for your fan base.
I should create a page. For your fan base. The 23 people sending you hi. Reply to them. Isn't it when I go on air, I will reply them? Reply them now. That's what she's saying. I'm doing a lot of She's things. seeing your facial expression. Reply to it on. I'm doing a lot of things at the same time. Please, can you allow me to concentrate if I get disoriented? Do I tell her that? Have fun. Reply her like I'm going to go on dead. Wait first, let me okay. Let's see you come here. Make sure you send them. Make sure you join our live. Respond to your fan base. And make sure you're audible so that You people are, can hear you. Shabi, you know this thing is not mute. Actively higher and higher and higher. Hey, hey. Hey, Jesus. Amen, Gala. I don't care, I don't care. Yes, so anachetego mazuna Volt 104.3 FM na sigi dalo ndeje egwa higo igel kitabo Doshet
by Jennifer Eliogo. And of course, ịma na ife egwu a na-akọwata egwu a mean na ọ bụ na ijidere onwe gị aka mara ife ị na-eme ife na-aga ka isi plan ya ịghọtago gị just nọdọrọ onwe gị n'aka na shed because ị na-atry kwanụ ịnọkọtakwa kwuru na mmiri ginger yourself ịghọtago nye onwe gị accolade kene onwe gị tụọ onwe gị afa si na ị na-atụ onwe gị aka n'obi si yes na ị na-atry na ị na-agbani even if na enwere a lot of people na-agwa gị even if na onwere onye na-agwa gị at all gwa yourself si na ị na-agba mbọ na ị na-eme ọfụma na ị na-eme nnọọ ife ị kwesịrị ime otu ị kwesịrị isi wee mee because onwekwana ife ka dị gịnị confidence ị nyere onwe gị I'm telling you onwere ife kia ihe ọ na-asọkwasị na-akọ so long as na ị dị sure na ị na-eme ọfụma jisi ike ịmana na Odenigbo ebe a ka anyị na-encourage onwe anyị ebe a ka anyị na-agwa onwe anyị eziokwu ebe a ka anyị na-atụkọ isi ọnụ nwee ike nyelu ndị na-anyị n'akụkụ aka ebe a ka nya bụ nwatakịrị na-enwero nne na nna na-amụta ife gị na onwe gị bụkwa na ịdị confused ebe a ka ndị okenye ga-agwakwa gị okwu ịghọta ya so na-asị unu daalụ kusue nọnyelụ m from 4 wee ruo kịta ọ dịrị izi ma ndị nọ na YouTube ma ndị na-ege m ntị n'ụlọ from their radio na-asị gị daalụ and of course enwe m a lot of people nọ na YouTube na-asị m hi Aunty Chinazọ hi Aunty Nazọ he afọ mba Aunty Chinazọ a sweet coat na alụ m ya daalụ so ị na-atry ị na-eme ọfụma daalụ so ndị m ga-ekene kịta anụ tupu ekenego m Aike Uchechukwu Mary Ann ndị nke m ekene kịta o Eudora Annie hi Aunty Nazọ daalụ so Eudora Chukwuma Brain Charles daalụ so isi na good evening Aunty Chinazọ oh daalụ so thank you for your fine program did you no amen Chukwu ga-enye m ọzọ of course I convince katagomo a lot of people na convince me some that na no ife ka Chukwu ji wee gboru m or something or na na-ewepụrụ nke aka nke ọfụ bata nna nke ochie kwesịrị ifu ka nke ọfụ bata I believe from now all those things na nke ochie fo ewepụ nke can I have the two na-enwenwu the two ka m nwere the two ọ dịrọkwanụ njọ na nwa etu ọ bụrụ ife ọjọọ enwe ike njideze the two ọ na-anyị malụ yes nchọzi onye m ga-enye ya kama inye ya ndị bụ na fe deserve ndị na-ana mmadụ ifefa n'ike ọ dịrọ mma ịghọtago mana ọ dịgo ka ọ ga-adị today is Monday ka anyị move on move go on it's fine ọ dịgo ka ọ ga-adị so na si no daalụ I know live and I'm live na YouTube Jenna Vote Odenigbo ijosi imepekwanalụ your YouTube ebe enwe search space type of vote VOLT Odenigbo ịgakwanara ebe anyị ga-afụ vote Odenigbo click ị ga-afụ ring red na our display picture or DP tinye aka click on it ọtago obuba gị straight to live anyị join anyị live so for everybody na-enene m live on YouTube na si unu daalụ cheta ka ị subscribe cheta ka ị engage cheta ka ị tinye notification gị on onye jekwe Cecilia hello Aunty Chinazọ good evening to Vote FM Odenigbo and family daalụ so na-ekenu niile na si unu daalụ so ga-anachi azụ to phone line ka nnabata ndị bụ na ha nọ n'ụlọ na-ege m ntị anyị niile nọcha live you know, no again from your radio set or from your phone, you know, live with me. You know, na YouTube, you know, live with me. So to no supernal where then I sige dalo, you could Eudoria Annie, okay, and teaching us on no sweet quotes, nice program, dalo so and me agree, women I agree wherever kind of agree for kind of serious time here. Yotago, so na no dalo. So tata chitana no ne ku makagini, anuma dikos wedi. Na various places village side iche iche ebe anyị si wee pụtasị ebe anyị si wee too ebe anyị si wee mụọ anyị mago because of ụfọdụ ama m na ụfọdụ na-etinyeche ụmụ tradition ndị a ka enwe sanity ịghọtago ka enwe ife bụ na enwe decency because sometimes anyị adị ama but ndị nna anyị afọ n'ụbọchị ga-adị otu a n'ụbọchị nke taa wee mee fefa melu those days because ọ bụrụ anyị nwa tinyere those tradition ndị nna anyị tupu anyị abịa ụwa so dịka ha mana ya ga-enwe a lot of ịmago n'ife dị anya ife dịka otu a na nwoke nwee ike ịnọ like this nụọ nwaanyị mana ịdụbata nwaanyị ọzọ na bịa na-agụ ya ọ ime ife ọzọ izuzu ozi ịkpa aka na ime some certain things na-ekwesịrọ so some of these elders wee tụpụla na wee sị kama ọ ga-abụ na ụmụazị a ga-anayala anyị n'iyi ma ụdị ife a na-eme n'obodo anyị ọ dịka ọ na-enwero na ụmụazị a na-akpagharị ka sheep na-enwero shepherd
ịghọta ka anyị tinye ife dị otu a na ife dị otu a. Ife na-ajụzi tata ka etinyeche those things na marriage tie ụmụ nwaanyị down. Yes, because some akpọ ya tie down. Ọ bụrụ adịm sure na enye a lot of them options. Ha ga-asị mba na fa chọrọ anya bụ tradition, mana ọ dị ụtọ ịfụnanya ha nwere ebe nwoke ha chee nụ mere ha ji agree to that tradition. So a lot of them ama m na anya ha fa a ga-asị fo na fa chọrọ, mana ọ dịgo ka ọ ga-adị na-ajụzi na anya bụ tradition now nke unu abụ natural ka ọ na-awa apụtakwa akpọ ndị ụmụ nwaanyị eme ụmụ nwaanyị ọfụ ife ndị ochie mefa because all generation by generation emini na emelu nne m and eminikwa na ndị melu nne m na onwekwe ndị mefanya ịghọtago. So otu a ka o si wee gagide wee ruo n'ebe anyị nọ n'ụbọchị nke taa. So m na-asị ịjụ ndị nke a na-eme ọ pụtalụ nọọ ka e wee magonu a na-eme every other place ka village onwe villages bụ na ọ dị natural, onwe villages bụ na ọ ịbata agwago gị abụ na agwago gị need ezi ka eje mebe anything further. Because ihe case study anyị ji bịa tata bụ Regina Daniels dịka o si wee dị n'etiti marriage ya kịta. Ọ na-etizi na ọ chọrọ na a na-etiriti ya ka queen be nne ya, mana be di ya na di etiriti ya ka ị na-anụ be nna gị nụ. So na-ajụzi ife mere o jiri bịa na be nne ya na endure all those violence, because one thing with enduring violence bụ one isi mmadụ anani ya. So anyị na-advise kama isi gị ga anani ya, why don't you take a step back nagodu kama ị nọrọzi ebe ị nọ na plan towards ọ bụ na ị love your marriage so much, nwoke na-anụ so much, ị nwezi ike isi from background or si from ebe ọ bụla ị nọ na-eme gịnị na workzi towards ịhazi ezinụlọ gị ịghọtago. So ife mere ife o ji wee dị otu a ọ maka na esi nya bụ ife esi wee nye ya, because onwe ndị si na a na-esikwuzi esi kịta. So esiri nya bụ ife wee nye ya ọnya mere o ji wee nọrọ a na-esi ndị nke ọzọ esi. So a lot of questions. Bomb na 07060485853 ma bomb na 0915-570-8347. Hello. Keki me wenite tu onu gị o? Ndị oyi ka afa gị na ebe isi akpọ m. Gaa n'iru. Daalụ sọ. Da. Ewe. Immediately. All the iru apply na azụ. Mba iru for na go you competitor. Go me. Then what can I? How can I like? I didn't na na. Then do I na kwa bi se uno. Una nwoke like ene na bi biru titu na ha amarokwa. Una nwoke like o kan ye bi. Ihe onye ga-eme wee ya ihe na-eme ihe oge ga be ha wee bịa. Nwoke amasị ya ekenko. Nwoke ama nọmba. Ọla ka mmadụ jọ anyị. The highest thing. Okay, ebe ị nọ netwọk gị dị bad, ya dị anụchi iyi na-ekwu kịta. Ọ na-ebreak.
All the way go ma, yes, all the go marketer. Nwaanyị nwere ike izo ya forgive mana iji ochukwu nwoke ọzọ is unforgivable. Arụ ka ọ bụ. Also, na buying natural. That is why so many times, some like example, they don't like marrying in soccer because of that women. Because I think, over na my end of so which is specialty, I am already checking. We tell you what. So, I know when I say, why? I didn't know. So, whoever is because it's all some sort of like one more natural and a nice soccer. I know what I like, bring my wine, and what I know what that will affect. Only one solution they call it. I was a civil servant at the Bremen. My relation, my papa, on Yoko, one Yoko. We sit on Shawitian transfer na Enugu. We machine na baby. When they what is it? When they say pushing my own say. That's what they are now. So woman may know very close. Who can afford the issue and I will buy a one you look on the career. They are too much for this. When you know my shit, when you are looking at it, we think it's very better to see. I know. More than why I got okay. We are the vegetable and what would you buy any more? Don't think I will be any. Why we say, and never want, and I know why I'm looking at soccer. And look at Nana, do Hannah, the DNA. Also, I need when you call by your number. If you go your number, no make effect. When we get to see one, this is the one you if you wait to see you can wait to see you. The first thing I got to pack. This you can see no money. Here is looking my look at the man, the woman, Natana, the when they made the magic, they demonstrated the night. Here with the beginning, make a movie over it. So the point of the game, move the private of hotel. There's not my way, but I only teach the idea. Now, you have a word like open quarter. Why were they about with people in money? It's a thing, we're cracking up with any here. Then we have a look at the management system, what is about the all the year, they are home to the very mental top time to go there. The room I have now buying. Yeah, my head good one, yeah. 1 young wife be faster. We stop for the again here. The men are now with the Shino for the Kenyan, we believe we now behind the we are at church. Whenever I make very in the night, one, like I was saying, you feel it wrong midnight. Look at what is there. Because there's a good about it, you didn't Africa there. So the thing is very, very strong in my place. When you know, I get no, or if you see it, you probably know when they're first, you know, in a town. I'm a mega face of the Newton Africa, no. After I did that, way to that. I don't know who I thought I did you. After New Year, we have a point. And one on it, now I'm sorry. My dear, they probably also know my way. Okay, we are perfect. Every has a wide way, you get money, rather on man, I'm not a big either. And look at the way, if you know, on a buying, you know, yes, I hope you do. So we have a baby. Okay, make a friend. That won't give you pussy. Who will try to come out and buy all the other or apple, or I look at wine. If I get again, we see here by Kigamo, you look at the Bahamo P here, and I see it back. You live in this is in the it is another food and all ya, hey, and all ya, it's good free. One of the video I'm married in the never one. So that is your room. I'm awful. Thank you very much. Dalo so, dalo. Una anugoni ani ino sokote ino kafanchan na gini me. Na mgbe aya ejide gị na ọma need we take permission. I dey emekwa na ino. But I believe no all depend ilo ebe onye si anyway. Hello. Good evening. Kekime. Obasinachi no.
So that I need to be able to see the all this being equal. We're going to go for somebody. Thank you so much. Daalụ sọ. Daalụ ụbasị na na na-emegbuzi ụmụ nwaanyị emegbu ya bụ na ihe ya bụ ife dị pasha na ọ dị one sided ịghọtago amarọnụ m onwe ndị ga-akpa n'aka n'ọnụ so asị gị na ọ ka n'ebe ụmụ nwaanyị nọ so na ọ ka mma onwe ndị ga-akpa aka n'ọnụ ọsị gị na ọ dị na nwoke dị na nwaanyị nwe ndị ga-akpa n'aka n'ọnụ asị gị na ụmụ nwoke dị polygamous in nature onwe ndị ga-akpakwa n'aka n'ọnụ ọsị gị na ọ kacha mma otu ahụ so unu na-afụ ihe a m kwuru izizi n'ụwa bụ emeta mma ejide gị n'ebe a itie mba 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 anwụọ mụ ejide gị ebe itie mba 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 anwụọ mụ kedu ebe a ga-ejide akwa last week anyị nọ na-akpa nkata anyị na-anụ ka ụmụ nwaanyị si emegbu ụmụ nwoke a lot of them bụ ndị ama mgbanwu n'ilo maka na omenala ji ha so sometimes ha na frustrate ụmụ nwaanyị ụmụ nwoke na their marriages especially ndị anọchalụ nice men o kwesịrị what ife mean by nice ụmụ nwoke adị too nice. Hello. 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 Good evening. Ke ime? Ka afa gị na ebe isi akpọ anyị? Arinze no. Gani. Anyị na-ekwukarị ihe gbasara mostly bụ marriages. Yes, I mentioned me as a case study. Ihe anyị na ọ bụrụ dị ka anyị na-ekwu maka ihe anyị na-ekwu maka ya bụ maka omenala be di ya. Okay. Ọha ọzara dị n'Enugu ebe a. Ebonyi State, okay. Daalụ sọ. All right. Unu anụgo nian. I like kwamado the advice ahụ. Ụdị advice a ka anyị kwesịrị na-ewetezi n'Odenigbo. Ife ọbụla ị chọrọ ime ghọta na ọ gbasatara gị. Or your own cup of tea. Mana ime anyị na-ewute m n'ihe a niile na ọ gbasatara gị. Na ọ na-wee mechasị ndị ejevunye ndị n'ọlụ onwe fa. Because onye na-agba n'ilo oje mitie, onye eje mitie bi, onye bi ejeze mitikwa onye ọ bụkwalụ na ya, ebidokwa a na-spread ya. Because nye bụ ife wo out of carelessness. Onye mere ejwe some omenala anụ ejwe tinyeche ya bụ tradition. Onye mere ejwe tinyeche ya bụ tradition. O favor ụmụ nwoke, o favor ụmụ nwaanyị, ekwesịghị ntị idu na abụ naanị. Mana ebe enwe ndị a sị na ya ejidete, nwe ndị agha ejidete, mana asịkwa m kwuo one reason ka eji eme ife ebe ụmụ nwaanyị nọ emere ebe ụmụ nwoke nọ mana ka m jide my thoughts to myself. Hello. Ke ime? Good evening. No, ka afa gị na ebe isi akpọ m? Emmanuel from Nsukka no.
ebe nwoke nọ mana ebe anyị bata ma nwaanyị kwugodo isi ụgwọ isi nwoke nwoke kwuru ụgwọ isi nwaanyị ife a niile dịkwa o nwere ike ọ bụrụ na nwoke mere nke ya nwere ike imekọ n'iwu ekpe na ya nwa ndị n'anya ọ bụrụ na ọ mere nke anyị n'otu anyị si ede na eze ka anyị igbo kọntent ịhụnanya ọtụtụ ọrịa dị o mere na nke ahụ jere anyị bụdị mmadụ ụzọ ife anyị na-ewu tupu ka anyị na-arị ana onye ọkpachapụ ha anya site na ọzọ it's very important na ma nwoke ma nwaanyị were ifeda ya wee jee ọgbọ ọdụkwa maka anyị ma ya na-ekwu mere ka Chineke dịkwa n'isi ya otu ihe ọtụtụ ndị ụfọdụ na-aghọtara onye nke atọ onye aka ebe na marriage ahụ ekwere m ka anyị na-aghọta ihe dị na ọ bụrụ na onye bata sọsọ mgbe ụfọdụ ka anyị ekwu Chineke na onwe chi okwu na ya hapụ imedo o nwere ebe ị na-emeje ma ọ bụ imejogo chi nke ukwu ahụ o nwere ebe ị ga-emejo nwunye gị ọta ka ọ dịkwa n'ebe nwaanyị nọ ma ọ bụ ebe nwoke nọ daalụ sọ daalụ ị na-anụgo nian ọ bụrụ na imejọrọ Chukwu ị na-emejọ gịnị ị na-emejọ nwaanyị gị na ya bi n'ụlọ onye gị na ya na-ebi n'ụlọ ifili n'ijidetego ya wee mee gịnị wee pụzi ya wee na-emezi ịwa mana a sị na one day onye ịma ga-eme gị ịwa ị na-eme ịwa nke gị one day ịwa nke gị ga-emit kwa up with you and I pray na mgbe ọ ga-emit up with you ọma ndịgo too late ọ n'ife ọjọọ dị too much a ga-eme gị because one thing with ịgba n'ilo ọ ị na-eme ese up bụ na ịtụbara nwaanyị ime ịma mfesi nwere some ime ọya wo atụta like this ịma na ịma nnukwu the person nwere ife mee ka ịnụ onye ahụ ọ another problem ibute ọya ibutere ọya ike one day ife eme gị n'ụzọ na ị na-eje ije ekukere ọkọta ndị kwuru okwu asị gị ekukere waka mana ịmago nnọọ ụmụ ife akpatasịrị eji enwe tradition nwee culture nwee ife obodo na-eme ife obodo na-asụ ife ikwesịrị ime na ife ikwesịghị ime anụbata gị asụ nwaanyị nekwa ebe ị kwesịrị ịnọ nekwa ebe ị kwesịrị ije ịghọtago nwoke ijekwa n'obodo be nwaanyị in fact ekwesịrị inwecha rules for ụmụ nwoke mana society adịgo ka ọ ga-adị obodo adịgo ka ọ ga-adị anyị amago ndị efevọ na ndị efevọrọ so na-amago hello good evening ke ka ime Justice no gani ndị ọkwa oyi daalụ sọ that's 12 years 12 years iri na abụọ n'afọ ọlụkwa na love with onye nwe ụdị tradition ahụ okay o ike gwụ nna anụ ị na-ekwu o nwere na onye ahụ na-akọla ọsọ
So, my company is going to put more into the wine. It's in the wine. The wine, for the other company, it's so bad. But I'm going to give them the choice. The choice is not there. You commit for that. Not that I'm not supporting it, I'm not supporting it. But let nobody go to the law. That he may die. The consequence is death. It's only thing that God said I got to say that can stand. You cannot say without improve in judgment, in judgmental in someone's case, which is not God. It's what I don't support. And I will never support you. God did not give you that power. You know, I'm the only person with the power. If that person sins, he knows how to treat that person as a sinner. And not you. Not that I'm not supporting that men should go and be adulterous. No. But you can't bind my own daughter to law. You not bind her to law. And you as a man are not bound by law. What is good for the goose is also good for the gender. Nobody can try it in any condition. No matter that law, you will not go out. You will never go through rituals just to absolve yourself that you never made it to. What kind of thing is that? You know the thing, the consequence of sin, and Bible has told you that the consequence of sin is death. So nobody should impose that death penalty. Without can impose that death penalty, except when God gives that authority. I won't accept that. You know that my daughter cannot go through any rituals just because he wants to be in a man's house. I won't accept it. I'll be in a man's. It can actually be in a man's life, not in a house. For her to go through it, go through a ritual. Those girls, whether it is greed or not, that greed must come out of you as your father. It must come out. But I will not support such a thing. Whereby when there is counsel, the father will give to the daughter when the daughter is about to get married. Oh, we counsel the mother that look at this thing, don't do it. Immediate daughter, don't do it. Not that maybe I want that my daughter will go through the rituals for him. The counsel get your own way and again to Tineke. Is it the one he got that tie to law or that gay? And he wants my daughter for me to maybe mistakenly. Nobody is above sin, even you and me. Nobody is above sin. Nobody is above sin. We are all matters. We don't pray. We pray every day. God, lead us not into temptation, but deliver us from evil. So if some people can be praying such a prayer that God direct us to pray, it doesn't mean that if somebody peradventure by into sin, that person should be killed immediately. The law gives you chance for second chance. Even the law that we practice in Nigeria, the constitution, which is superior to every other law, there is a chance for you to, first of all, absorb yourself and remember, not forgetting that your penalty determines is in the hands of the judge. I'm not going to tell you. Now what's in it? Your penalty also, for you to have a penalty, it is determined from the judge. The judge can decide to set you free. I don't want to go more into it. For me and my brother, I don't want to be here. I thank everybody. Not that I'm against, I'm trying to support them. I'm trying to lay a foundation that whatever law matter abiding to somebody is not acceptable. The only law that can bind you
All right, Dalo so. Dalo. All right. Hello? Okay, Kime. Good evening, no. Can't forget ABC at bomb. Someone Kevin. ABC at bomb. No, Ganiru. Give me small time, I'm almost done. She's calling me. She must call again. She's been waiting. She did bring her what is it called inhaler, so she's not breathing where she needs to go. All right, Dalo so. Dalo. Ị na-anụgo nyan. So sometimes ụfọdụ ihe ọ ga-awa iche ekiche ife ebe ị na-achọ ịba eme gịnị ịkọrọ ọsọ. Justice agwagokwa anyị si that na ọ bụ na nwa gị nwaanyị like nya nwa ga-aghọtanwu ka ọ ga-esi wee kwe ka nwa ya nwaanyị baa n'ụdị family ahụ ma ụdị village nwere ụdị tradition ahụ. Well, nsikwu ya na ọ bụ na nwa gị nwaanyị afọ ọrịlọ in love ịghọtago because sometimes ihe emela iji afụ onwe anyị na this situation bụ gịnị bụ because of the person anyị na na-emekọ ife. Sometimes if you go these two people build katago onwe ha build onwe ha ịghọtago and ha bịa check tradition ama mbụ the reason why ha ga-eji wee chọọ ịpụ na the marriage or na anụrọzi or na tire or the knot and all that. So a lot of reasons ọnya na-eme ọnya awọpụtakwa na alọ like this na-asị mmadụ ewe ekpere ka ihe ga-eme gị abụ na ihe ga-akarị gị ka Chukwu na hafụ ivunye gị ivu alọ ga-akarị gị maka ovunye gị like this ọ na-adịba confusing ị ga-amadi what to do. A lot of people na-give up on even sometimes ikpegode ekpere self ị ga-aghọta ụfọdụ n'ime anyị na-eme isikwu dị signs na ọ bụ na Chukwu nye anyị the sign ịghọtago. So ọ na-adị mma ụdị ife a na-eme kpachala anya gị bido na gboo mala ụdị ihe ị ga-emenwu n'ụdị ife ịma mmenwu ịma na ụkwụ ama nnọgo ofu ebe ime ka eshọ na enụrụ onye village ha bụ gịnị bụ gị wee onwe gị ugwu otherwise ataghị ya gị aha nga ya ga-eme gị nta mee gị imo eme gị nke ọzọ. Alright, so m ga-ebidokwa na epik kwakọọlụ unu maka na ụbọchị na-emezikwa rapụ cheta na ị nọ na Volt 104.3 FM afọ mba ntichi na-azọ ịnọ n'Odenigbo. Yes, so m ga-epik kwa 1 or 2 calls before m pịachie today. Hello, good evening. Ka ime ọ dịkwa mma o ka afa gị na ebe isi akpọ m. Chinwendu nnọọ.
the law of the church. We want to know now the law as a Christian in the Bible, the Bible says that no even Christian, no as wine. All that now after your marriage. Now that wedding light is or that year, white. All that you feel the morning, I that you that sheet, all now really blood and that sheet. Now you do put away to both the wine. All of one come, I will not touch on people. All of people they that one, no Bible. Or happy will know that not make it wine. Yeah, I'm not saying you make it wine, make it wine. I'm not my friend, don't make it. Then now, friend, no, all I did you will no will. Okay, even why you will take as a joy now, I cannot, I can feel you. As soon as I didn't go with the worker car, no didn't go with the worker car, no, now, 1 year. But they may not snare it, now, I put as a joy. As now, I don't want anyone in the dark hour, you poor. All those things are never fair, not just working on one you will explain to me. You could go in a platform of that before. You women working now, mine. Can you make the same equal right? In any occasion. No. Only one made his own cross. Only one made his own thing to do with his own right. Can put it on that, and does something else. All right. Go agabu my last caller because it take go more than 1 minute, of course. So eba kan gabia na njede no bosin keta sunu dal bike weni wabuni enough. Joseph and ma for call get keta Joseph from Terrace. Money weni we. Mare pick music time. You what I go time there was a time they against me. So eba kan gabia na njebe fuchapa na mi fenge hu. You what I go. Imari hi game. Iye menwu ije me. Imakwa na ima menwu ya kwiro onwe gugu je ebe nke ige menwu maka na ndu mmada. Onye na encourage him anything, but on a day mama their strength, marry your weakness. My figure me uni if ma me ime puta nozu. Evruzie gi ji okwu ge bata be nwoke, evruzie gi na roller ma body bag we na aputa na be nwoke. O ma ndekwa mma. As nwoke na nwanyị malu mgbe when it is yes and when it is no. All right, so the community m nọ na YouTube na sinu daalụ. Hi, Auntie Chinazo. Today program is special. God will give you the strength to carry out the good work. Daru so Nwali Chinonso Samuel Albert. Dalo nekereche gi nonso Chinonso Samuel Albert Ekudora Ani Onyejekwe Cecilia Bakari Mejani Chukwuma Brain Charles IK Uchechukwu and Ojiyo Nasunu Dalo no Kuswe no yellow na YouTube, and of course ndị nke kpọkwanụ akpọ na phone na Nasunu Dalo so ebe ọbụla ụnọ na-ege m ntị ka akpụ na ha fere ọnụkwa dry ka ọ dị n'echi ka ọ bụrụ bọsọ ọzọ mụnụ ga-anọ na Volt 104.3 FM afọ mba ntị Chinaza onye mara asụ sụọ n'ikwu onye amaghị asụ sụọ n'anị agbacha egwu ọ na-anụkwu agbacha ọsọ agụọ mile orire ama ebu na-eji ibi ụgwọ hi asaa n'anya ka ịhapụ ịnọ n'akụkụ mmiri ofufu abaa gị ncha ọrụ ọma Jerick featuring Flavor ndewo ebe a ka m ga-abịa na njedebe n'ụbọchị nkịta na-asị unu daalụ kụsịrị nọ yelụ m ka ọ dị n'echi bye bye nụ